Ọtụtụ ndị mmadụ agago n'iru ikwu okwu otu dịgasị iche iche dịka Gọvanọ Ezeife Chiburu steeti n'oge gara aga bụ onye nyere n'obodo ya. Gọọmenti Anambra steeti enwedoghị otu ndị mmadụ gbasatara etu o si aga n'ụlọ aga ekpokọta atịtị. Ugwu Duku darịrịnụ ka a na-ekwu n'ogbugo ndị amajiri 8 na Kebbi steeti. US akwadogo atụmatụ nkwado ego maka Ukraine na Israel. Tupu nri akụkọ anyị n'uju geregodo ozi a pụrụ iche, Gọvanọ Chukwuma Soludo abịago weta mgbanwe n'ozuzu oke ịhazi ọnọdụ akụnụba Anambra steeti nakwa ịkwalite oke eji mara ịbụ ndị Igbo ka anyị kwado ya n'ozuzu oke maka ọlụ a chere ya n'ihu. Ọka akụkọ bụ Ifeọma Akife. Gere akụkọ anyị n'uju. Enyela ozi onye bụbu Gọvanọ Anambra steeti n'oge gara aga bụ Dr. Chukwuemeka Ezeife na be ya. Dr. Ezeife bụ onye nyere na be ya dị n'Igbo Ukwu kansụl ime obodo Agụata na mmemme achịkọbara nke ndị nọ n'isi ya bụ ndị ụka Salvation Army, ebe Gọvanọ Soludo nakwa ndị ukwu ndị ọzọ gara ya bụ mmemme enyemozu. Ejike Abana bụ onye ọlụ anyị kọrọ akụkọ a ka o si gaa. Gọvanọ Soludo kwuru na ọnwụ Dọkịta Ezeife bụ ọnwụ wetara oge na ngwụsị ya, wee kpee ekpere ka Chukwu wulitekwe ndị dịka ya iji buru ya bụ ọkụ na-aga n'iru. Dịka ọ na-ekwu okwu, o kwuru na dịka o si mara Dọkịta Ezeife, ọ bụ nwoke na-ebipụta ihe ọ na-ekwu n'ọnụ na ndụ. O kwukwara na dịka gọvanọ ọ kpaghị oke n'ihe gbasara ụka maọbụ n'ebe onye si bịa. Ka ọ na-ekwu okwu n'aha onye isi ala Naịjirịa Asiwaju Bola Ahmed Tinubu, onye gọvanọ nke Imo steeti Sinetọ Hope Uzodimma nọchitere anya ya toro ya bụ aka chibugoro steeti a dịka onye na-akwụ n'eziokwu. Na mbụ n'okwu ya, Lieutenant Colonel Nkwachukwu Ezodimba nke Salvation Army kọwara ya bụ onye bụbu gọvanọ dịka ezigbo onye agha nke ya bụ Salvation Army. Onye okwupụta okwu ụlọ omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze, ndị chiburu Anambra steeti Chris Ngige, Peter Obi nakwa Dame Vejietiaba nakwa onye sinetọ na-anọchite anya Anambra Central Sinetọ Victor Ume, onye nke nọbụ na ya bụ ọkwa Sinetọ Uche Ekwunife, onye Anglican Bishop nke Agụata Diocese Right Reverend Samuel Ezofo nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Ya bụ mmemme bụ nke a nọrọ na ya gụọ egwu nke sitere n'aka ndị Salvation Army Band ma kwụkwa n'ahịrị nke sitere n'aka ndị uwe ojii nke Naịjirịa ma gbakwa ọnụ egbe 21 iji wee kwanyere ya bụ nwa amadi ugwu, onye nke nwụrụ ka ọ gbachara afọ 85.